ọ na-abụ amakata mma na nkume ọta nchara mana nracha ụtọ abụ ebe okwu dị bụ ịnyụ mkpụrụ ya maka na na-ekwu ọzọ a na-eme ọzọ abụ ihe nwoke ji ebi n'ime ụlọ ntị adịkwa ebụrụ nwata akwụkwọ nọ na mahadum mara ihe iji nọrọ ebe ahụ abụkwara ndị gara na ibe gị gara ihe iji nọrọ ebe ahụ abụla na ọka ya ngụcha nweta ọrụ mba na ikwesa ka itinye akwa gị niile n'otu ekete itinye ebe ya bụrụ na ihe iji nọrọ ebe ahụ bụ ka iwe hụ ụzọ ka ibe gị maka nwoke na nwaanyị gụọ akwụkwọ ha hụ ụzọ ka ibe ha ka ị gbanwee etu isi eche na mbụ ka ị gbanwee etu isi ekwu okwu ka ị hapụ ịdị na-atụ ibe gị ụjọ ka ị hapụ ịdị na-asọ mmadụ ibe gị asọ ọ bụ ihe eji aga mahadum ịgụ akwụkwọ ga-eme gị mara na mmadụ niile bụ ofu agbanyeghị onye ọ bụ ị ga-agụnwe onye ọ sọrọ ya bụrụ okwu ka hapụ ịbụ na ịgụcha ozugbo nweta ọrụ n'ụmara ebe dị otu a maọbụ ebe dị otu a mba nwanne ụwa dị ka eche ọ bụghị etu isi cha ya ka ezi adị nne gị maọbụ nna gị bụrụ onye ọrụ aka maọbụ bụrụ onye ahịa biko gbaa mbọ tinyesi ihe ndị ahụ ha na-eme anya ọ bụrụ onye ọrụ aka mụta ihe ahụ ọ na-arụ ọ bụrụ onye ahịa mụọ ahịa ahụ ọfụma ọ bụgodị na ọ bụ ihe ndị ahụ bụ ihe ndị ị ga-eme ha bụrụ n'uru nye gị ha efu chaa maka adịghị ama chere ka m kọrọ gị otu akụkọ Ndụka ihe bụ onye ahịa a maara ya mara n'ahịa ọ na-azụ mana ụmụ niile ọ mụrụ nwe nke na-agba nda n'ahịa ọ na-azụ o nweghị nke ịjụrụ otu ọnụ ahịa ọ mara ihe ha na-eme ebe ha siri ụlọ akwụkwọ bata ha agawa lesin emechikodi akwụkwọ ha nọ lesin ihe Ndụka ihe na-ekwu bụ ebe ya na-agụghị akwụkwọ na ụmụ ya ga-agụrụ akwụkwọ n'ebe ọ sụrụ ihe na-ere Ndụka ahịa bụ sales boys and sales girls ụmụ ya ama ọnụ ahịa ụbọchị ụmụ ya pụtara n'ọdụ ahịa nke ị jụrụ ego ole ka a na-ere nke a ọ sị I don't know eji ọnwa ya nke ọzọ eme ihe a na-ere nke ọsị no ngwanụ nna nnọkwanụ inode ikwujuru cha ọ bụ na onwe ga-eresi gị ahịa nga apụnwa maka na ụmụazị ama ọnụ ahịa nke hụchara oburu mgbamgba ekwentị ihe a na-agba n'ime ya bụ sọ gem ihe a ka ha mechara gụchaa mahadum abụọ n'ime ha pụọ obodo oyibo gaa mee masters ndị ọzọ nọ n'ụlọ mee masters nke ha emechara mee PhD mana onwe nga ahụrụ ọrụ ụmụ ndị nwaanyị atọ alụcha di ha bụ ihe na-ebu ha maka na ọrụ adị ya di ha ebukata n'ike agwụ oge ụfọdụ a na-adụ aka n'ọnụ oge ụfọdụ apịsịrị ya nke ndị nwoke ka na njọ maka nwoke ọbụla na-anyụ mmamịrị bụ ibu n'aka maka na ije nwoke ọbụla kpọta kpọkuru na nna ha na-ejizi ike nye ha ego ka o si nye ha mgbe ha nọ n'ụlọ akwụkwọ ihe ọ na-ekwu bụ na ọzọ pụtara ha onye ọbụla chọọ ụzọ ya nke osote diọkpara emegidere ụgbọala nna ya bunyere ya iji wee zụrụ onwe ya gwa ma ọ bụrụ na ụmụazị a tinyesịrị ahịa n'ahịa nna ha na-azụ ọ ga-adịrị ha etu a nke pụta ozugbo nwere ihe o ji wee biri ọ bụkwa onye jere n'ịgba gee m ntị ọ bụrụ na ọ ga-ekwe mee nwa gị si na sekọndịrị pụta ya bụrụ nwoke ya bụrụ nwaanyị ya were otu afọ mụọ ọrụ aka tupu ọ banye mahadum ọ bụrụ ịbụ onye na-azụ ahịa ya tinye ya n'ahịa ahụ ị na-azụ tupu ọ banye mahadum maka na ọ banye ọ ga-eji ya na-egbo mkpa ndị ụfọdụ na-arụchara ọrụ ahụ wee na-enwechara ego akpa na-eji ya eleru onwe ya anya n'oge ụfọdụ ọ bụrụ nwaanyị ọ gụchagodi akwụkwọ lụọ di ọ ga-abịa cheme ọrụ bekee ndị ọrụ bekee a na-erujuzi afọ ihe na-etinyesi ego mana anaghị atụkwasịra ha ego n'ụlọ ụgwọ ọnwa ha ihe ndị ọzọ na-arịbọ mana ụgwọ ọnwa ka na ebe ọ nọ ihe mere eji echi ọtụtụ ụmụ nwaanyị ọnụ n'ala na be di ha bụ na ha enwe aka ọrụ ihe ọbụla na-adị ha eyi nwoke bugidezi ike gwụ ya bụ na esemokwu adaana mana ọ bụ na o jiri aka ọrụ wee jebe di ya mmadụ aga emere ya tụtụ ga-aga ọchị otu ihe kụkọrọ ma ọ bụ na ego ọdụ ahịa dị ya ọ nọ n'ebe a na-apịchata obere wee na-enyere ezinụlọ aka na-eleru onwe ya anya ọ bụkwa ihe a na-ekwu mgbe a na-eje eje ka a na-ekwu mgbe a na-ala ala etu ọ dị nwaanyị ka ọ dịkwa nwoke ya ka ọtụtụ ndị mmadụ ji asị na ha maara ha ewere ego ile ha ji wee zụ ha n'ụlọ akwụkwọ were ya bido otu ihe na ugbu a ha mara n'ebe ha nọ ihe ha ji ekwu ya bụ na ihe ha ji banye mahadum bụ ka ha wee gụchaa nweta ọrụ agbaghị maka ịhụ ụzọ ha were akwa ha niile tinye n'otu nkata mana ohiebe onye gụchara akwụkwọ nwekwara ike mụọ ọrụ ka isi na mahadum pụtacha otu ihe mụọ ibido ya ozugbo maka ahụ ya ebe ebidoro aka ebido ya n'ikpere ọ hapụ ebe egocha nke ụtụtụ na nke ehihie na mgbede jeme lesin emechi akwụkwọ ịnọ lesin were ohere ahụ chọọ otu ihe jide aka ka ọ ga-abụ egocha pụta jide ihe ahụ aka oge a na-echekwa mmadụ ọ bụ mmadụ na-eche oge ọ bụ ọrụ adị na ka ụmụ okorobịa ji ebi eri aka na-eme ọtụtụ ihe ọjọọ dị iche iche ma ezunye ohi atọma mmadụ ịmara na iwu ohi bụ onye ọ na-agụ na-eje onye na-eje ka a na-ejide onye a na-ejide ka a na-egbu ọ na-agba atụ ilu nkịrịka nkata onye ahụ tara wee mara kirikwa ya dodo onwe gị ọdụ maka na taa ka bụkwa gboo ntị adịkwa ya gazie